Ndị be anyị, ekene m ụnụ. Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m ụnụ ma kene ihe na-emere ụnụ ihe. Ewe m na-asị na anyị ga-adị ka echi, maka na echi enweghị ọgwụgwụ. Ụzọ anyị ga-abụ ụzọ mmiri, ọ gaghị abụ ụzọ nkụ. Anyị gbuo n'aka nri, anyị ga-egbute mma. Anyị gbuo n'aka ekpe, anyị ga-egbute mma. Ewe m na-ekene gị, gị onye na-esonyere m n'iru akwụkwọ a bụ Mụta Asụsụ Igbo. Asị m Chukwu gọzie gị ma debekwa gị. Ewe m na-asị ka ị sonyere m ka anyị gụọ akwụkwọ a bụ Ụwa Dị Omimi, ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ a bụ Ụwa Dị Omimi. Ọ bụ na ụmụ akwụkwọ a ka mmadụ si amata ihe ụfọdụ na-eme n'ụwa. Ụmụ akwụkwọ a na-enye obi aṅụrị. Ọ na-enye onye na-agụ ya obi aṅụrị, ma na-enyekwazị onye na-ege ya obi aṅụrị. Ana m arịọ gị, sị gị biko sonyere m ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ a bụ Ụwa Dị Omimi. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị, Oriakụ Uju Anyanwụ. Ndewo, ka o mesịa. Ụbọchị nta ka anyị chụọ na owere nchi. Daalụ, ka o mesịa.